Ọkwa ụnụ fụlụ ya, it is finish bụ ife gwụrụ agwụ maka echi nwute nwa onye Igbo flash anya ife dị mma n'iru ọ na-eji ka zombie. Kịta ịfụ na ndị City Boys Movement have already planned their movement and their game ka esi enweta ndị Igbo bụ gịnị? Akpịrị ogologo. O wee bụ na ha nwa now eke na onwefe eke na Orji Kalu family and ndị otu e bụ ndị nwe Abia, Cubana Chief Priest na ndị otu e bụ ndị nwe Imo Steeti, Zenko Obi Cubana na ndị otu e bụ ndị nwe Anambra, then Enviable na ndị otu e nwe Ebonyi Steeti, the same way ha si nwee ndị Enugu na ndị nke fangba. Gee ntị, e wee sị na ha na-apụ na ha ga na-eshi a 5000 keke na each state, fake generator, kee laptop, ama m ihe eji nke ahụ emere, eji atụ ọrụ, kee ma everything, wee kee ego na ihe a ka ha gara eshi ya ndị mmadụ na each state. So abịa na be gị, a ga-eshi ya 5000 keke, shia moto, shia motorcycle, shia laptop, shia phone, wee chie ego. Emee n'Enugu, emee na Abia, emee n'Imo, emee na Anambra, emee na Ebonyi. Gwa, gee ntị, ị ga-afụ ndị Igbo na ha eju and all these content creators na ga-eju dị abịa. Gịnị ma Flavour ha ga-etiri ife egwu, ma Phyno ha ga-eti egwu, ma kịrịkịrị ụmụazị ndị a ga-eti egwu. Ọ bụ na iwe ọchị ya daa dominife mbụ Enviable na Ebonyi that ị ga-afụ many artists, ma P Square fa, Rude Boy, all the same people a na-use n'ọlụ a. And ị ga-afụ ndị Igbo ebe isi ka Oboloka o mere ife a mbụ Ifeanyị Ụba na 2019 mgbe ọ zọrọ ọchịchị. Ifeanyị Ụba wee gwa anyị nwa eso rụọ ọrụ mgbe anwa, wee si onye ọbụla na ya nwere warehouse agbachila agbachi dị na stadium ya na ọzọ obodo, na ọ bụrụ na ị tụọ akwụkwọ gị, daa afa gị, ide afa gị anwa, ị bịaba with your card, ị bịa luo na that stadium ebe anwa, a ga-ebu gị machine bu gị rice. O mesịa atụsịa akwụkwọ, o nwere ife enwetalụ. The same game ha ji abịa kịta na maka Igbo. Gịnị? Igbo bakpiri ogologo. So ihe nụgo na ife ha wepụtara, ha ga-eke ndị mmadụ ka ọ bụ na ha build their rally to make sure na ndị Igbo tụbara Tinubu. Werezie aka gị doo onwe gị ọdụ. If you like, so befa, fine and good. Ama m ndị Igbo a ga-asị anyị ka m ga-ebu ọgbasara m onwe ihe ha mere m ka m bụrụ keke m ije ebe aha bulu 2 years ịkọba ọnụ. There's one thing in life, onweghị nsi ebira good life. When they share you something, my brother, gaa bulie, seize the whole things, use bie. Mana olu ịtụ akwụkwọ, gaa tụọla onye ịma na ọ bụghị nke gị. Every gift on ground, collect it. Never you reject any gift. Ha bụghị gị moto, seize moto anwa. After election, ị gbaghalị ya paint maka a ga-ese Tinubu, see nke a, see nke ọzọ. My brother, collect every gift from them. Olu ịtụ akwụkwọ, atụkwara chịkọ chịkọ. Ihe a bụ ego anyị ka ọ bụ olu oyi aka sizie nya. Mana ịtụ ha n'akwụkwọ, that's where you get it wrong. Ha bụ gị laptop na lụfịa, mana o ruo the voting day, ịtụ ha n'akwụkwọ that day, Amadioha akụgbuo gị bụrụ nwụrụ anwụ. Ndị abịala iji ego wee mee igwe ntais alụfe ego afụlie n'ọkwa ego ezuru n'ochi ka ọ bụ isi your money. Zenko. One. Zenko. Zenko. Zenko two, two. Two. What about Zenko two? Zenko. Three. Three. Ego ị na-eje ije. To ever do it. The greatest to ever do it. C for energy. One. C energy. It's number one. Have to, One. have to support the movement. One. C energy. Two. No, we have to support the movement. Yes. It's unstoppable. Yes. Yes. Okay. Yeah, we have to support the movement. See energy. The time has come for us to Be part Eze of we the manage system. and We can't negotiate from Logistics. Logistics. We can't That's the negotiate being logistics. opposition. And retorts. I know that. And more we, and more we come. And more we come. On my own. My younger brother. What? Company. Ohams Divine. Thank you. So we have 5 states in Southeast. Up for one. Imo, Anambra, Okay, then. Let them do that. Sienna now. Abia, Enugu, and they are all represented. And more is coming. Amaka,